Igbo ndị ọma njem ọnụ, ihe oge ya ruru bụ akụkọ ụwa. Aka na-achị steeti anyị bụ Lieutenant Kondem JJ ekwupụtara oke mkpa ọ dị maka ịfụ ụmụ okoro nakwa ụmụ agbọghọ ndị na-eto eto. O gosipụtara obi aṅụrị banyere ebe ụmụ okoro anyị nọ ndị na-eji asụsụ Igbo were na-eti egwu ma na-emekwa ihe ejije. Ọ gara n'iru wee too ụmụ okorobịa anyị si ha jisi ike na agbammbọ nke ha na-agba ịfụ na asụsụ Igbo na-aga na mba ụwa niile, ọkasị ma ebe ụmụ okorobịa anyị ndị ji asụsụ Igbo were eti egwu. Aka na-achị steeti anyị a kwuputere nke a oge yi na kọmishọna ama egwuregwu omenala nakwa ọdịnala dị n'aka bụ Arando Park onye ire rie ya oge ha nwere mkpakarịta ụbụbọ. Steeti anyị a gakwara n'iru wee kwuo sị na ya bụ nwa amadi a bụ Igbo boy Space, onye nke tiri nne egwu maka ncheta ọmụmụ Emeka Okonkwo, onye nke ejiri imoni wee mara. Igbo ndị ọma, anyị ga-egosinu egwu a ka unu wee fụ ya bụ egwu nwa amadi a na-akpọ Igbo boy Space. Hey, BMK to the world. Space. Ụmụ Igbo kwezo n'ụtata ka amụrụ ogogo ụwa niile. Afọ ọ ga-amụ eze nwanne onwele ma mgbe ọ ga-atụrụ ime. Ndị mgbuta na ọkwa jaa ya eze chepuzie na-echi dị ime. Kịta lezi Emeka Okonkwo nwoke wuzi ihe niile. Ọ ka bụkwa mụ na my team. A na-asị gị happy birthday today February 18. Long life and prosperity odogwu ego afụ COVID-19. Ị na-eje na-abatachi gị mụ anya ka vigilante. Nwoke bụ nnukwu mmanwụ, ọ pụta na-ekili ya ka ọ bụ film. Nwoke bụ ike ka ọ bụ jim and ọ pụta ọ na-adụ min. Ịbata east jụ ese imo na everybody know him maka odogwu a na-epe mpe. Ọ na-ekwa na-eme eme and ọ pụta n'ọgbọ na-efe ego. Before ma akụcha rap mecha anya ka mpele ga ekpele. As it 40 years ndị iro ga na-ekwe ga ekene for your hand work in this life oluwa ga-asale ga efele. Onye si na ga ma akụcha ya si ya belek. Nwata na ya eze n'ute ga na-eji ego ya ebite ego ma iji na ego ya enye gị ego maka na iji ta obele ego you want to chill with the big boys alọba asị na ijikwa ego. Biko chala ụmụ n'ụzọ ga-eso n'ibe gị ịchụba ego. Ụmụ Igbo kwezo n'ụtata ka amụrụ odogwu ụwa niile. Afọ ga-amụ eze nwanne onwele ma mgbe ọ ga-atụrụ ime. Ndị mgbụtala ọkwa jaa ya eze chepuzie na-echi dị ime. Kịta lezi Emeka Okonkwo nwoke wuzie. Ama m ya bụ egwu masịrị gị ọfụma. Gezianụ ntị ka unu nụrụ okwu na-eso akụkọ. Aka na-achị steeti anyị bụ Lieutenant Kondem JJ adọọla ndị nne na nna aka ntị si ha nye ụmụ ha ezi nkwado makwa nchekwa, ịdị na-afụ na anya ruru ha ala, ịdị na-ama ihe nwa ha na-emekasị n'ime ndụ ha. Na nke a ga-enye aka itinye nwata ahụ agbụrụ nke ọ ga-eji wee bara onwe ya uru ma bakwara ọha obodo uru. Aka na-achị steeti anyị gara n'iru wee kwuo na a na-eme nke a ọ ga-enye aka inweta ụmụ okorobịa anyị na oge ebe ha ga-aba uru. Igbo ndị ọma njem ọnụ, ebe a ka akụkọ anyị ga-abịa n'isi njedebe. Chetakwanụ na tata bụ Oyo. Ọka akụkọ bụ Chido, ebe onye kpara anya aka n'igwe bụ oke nkịta utu onye ọnya, ebe abalị agbata tụgharịrị ya n'asụsụ Igbo. Igbo ndị ọma njem ọnụ, nke onye chiri ya zere. Ndewo.